Ajụrụ ya na-ekwu n'ọrụ bụ ka ị ga-eji mara ọmụnwa bụ eke yi iti na Okija na-ekwu nkata ọgwụ iyi ka iyi. Ọ bụrụ na ikwuchie ọzọ na nwa dibịa ga-atụtụ komkom, ikwuchie ọzọ na nwa dibịa ga-atụtụ komkom, ịma na ike na ndị dibịa aka mgba, anyị amarazie anyị na ngụnwa onye ga-atụtụ komkom. Ọ bụrụ na ị na-eme prayer na your church, mee ekpere dịrị gị. Ọ bụrụ na ị nwere chi na ekpere kpeele chi gị. Onwe ndị na-eburu amụma bubere ha amụma, onwe ndị na-atọ n'agbụ tọọ ha n'agbụ, onwe ndị na-agwọ gwọọ. Mana stop referring to native doctors. Na ọ na-eme nnọọ nke ọ na-agbaka m isi. Mmadụ ekwuzi na against native doctors na ọ dịrọ mma na ndị dibịa na-ekwu against ndị ụka. Kedu ka ndị ụka ya esi wee fiilu na mmụnwa bụ eke tipụtara na-asị na ndị ụka ga-atụ ụtụ komkom, na-asị ndị Katọlik ga-atụtụ komkom, maọbụ ndị Pentikọstal maọbụ ndị nke a ga-atụtụ komkom. Nkwuo ya ọ bụ ụnagara ike ya ọkwa nkwuo ya kịta na ụra tụba one way or the other. A ga-esi wee mee m arrest, ma a ga-esi wee edebe petition against me. Mana kịta dị suman na-abụ ndị dibịa afọ na-asị na ha ga-atụtụ komkom. Ọkwa ihe unu ya ekwu ọ na-akpọ na ndị dibịa ga-atụtụ komkom. Kedu ihe anyị mere ụlọ? Gịnị ka dibịa mere ụlọ? Ọ pụtara ụwa ụzọ ndị ọdịnala, ọ pụtara ụwa chụchụchụchụchụchụ ndị na-eme agwụ, ọ pụtara ụnụ achọrọ ka emechiziere m dibịa ka ndị ụka teki ova onye a ka ụnụ chọrọ. Arụ ọbụla kpaa n'ọgwụ ya bịa da ibipere mpe mbụ na agara abịapụta ebe ime magba aka abịa eme ịmaga aka ma abịa mụ ka ndị ọrụ ndụdọ kama na abịara ka nchi egwu warning. Ọnwụ ihe ọbụla ị na-enwe abụ ị na-abụ, biko bụọ abụ ya ihe nye Chukwu otuto, bụọ abụ ya eme ka eluigwe chekie, bụọ abụ ya eweta anointing. Ọ bụrụ ọnwa dibịa ga-atụ ụtụ komkom. Abụ komkom a kedu ebe o si na-abụ? Abụghị na abụ na abụ ikpe ka worship cooperatives. Kedu ebe o so na line ya na Christian songs? Biko o nwere vidio ga-agara wefe vidio na n'icha kịta. Yes, onwe m chọrọ ekwu eke hit amitans mkpọ gị mgbele ịtọ. This lady gụrụ egwu ebe a kịta nwa ka o si kpọga afa enwe ka this girl si egwu egwu si na eke hit ị ga-atụ ụtụ komkom, ndị dibịa Okija unu ga-atụ ụtụ komkom. This lady didn't call your name one bit and she never mentioned your name. Video me onwe dibịa attach foto ya na ya rụ onwere onye ọgụlụ afịa, onwere dibịa ọkpọrọ afa, but you choose to ịkpali this lady. You choose to ịkpali ya and you choose to feel na aga Ishi ya wọna nka gịnị wee mee ka i wee trend. Agwa gị sị na onwere ihe ịma ị na-eme, onwere ihe ọzọ ịma ị eme. Agwa gị ọ bụ na ịhapụ ọbụkwa ịbịa yi katọn n'onu ekele eji owu wee kechikọ. Iti nke n'ọba yi yiri achị m nyanwa bụ na ị na-agwọ ọgwụ. Iti nke n'ọba ị bịa afa m bụ eke hite ido nọ na ha ka ezi ama dibịa ike dị. Dibịa ike dị bụ ihe o menwuru. Despite your shenanigans and your takata gị na-eme, we are not even the richest man in Okija. Even in your kindred self, you are not even the richest man. In your kindred, you're not even the richest man there. So kedu ihe na-ekowela aka, kedu ihe na-abalụ mba? This lady kita pụtara na ọgwụala onwe ya egwu onye dibịa ha toto komkom. Onwere dibịa ọkpọrọ afa. You are not the only dibịa in Nigeria. You are not the only dibịa in Igbo land. Neither are you the only dibịa enwe na the location nwa na wee good egwu. Why buying it on your head? Why you ejibuli ya n'isi? Onwe ka o si gbasa gị. Ọ na dịrị kpọ ga afa amayes no ochogo okwu mana ị nọrọ onwe gị mgbọsị a jewelu foto TB Joshua ngolo anwụ atacha na video atacha picture evangelist Ebuka Obi atacha nke nwoke choosing atacha nke Dr. Paul Eneche epụtasi na ihe asọsị ha na-achọ ka ya esi ebe me arrest ma afọkwa this girl kita chi ya won the girl onwere onye mkpọrọ afa. Unu emeka ihe tara ya na-etiti obere ogbugoro obere eziokwu
ka ọgwụ unu na-agwa wee na-aga aga mana nke everything niile you people are doing are building it on lies and intimidation. Ekeghị ite onweghịzi ihe ị na-emenwu na Okija ụna kọsọm adịghọ well remove some videos dị na your channel ebe ị na-egosi ọbala ọkụkọ ọbala ewu nke anụ remove cha na your monetize your page bidozie create we content ọ bụ na ya akpọta ndị those boys na-abịa na nke gị ọ ịkpọta ndị a na-egba gị video unu emewekene prank you guys not only thing here man. I will gladly advise you ije bido mewe prank but then you will ọgwụ ga ahụ maga onye ifeli ọ daa unu aka ọtụa ya emechazie uru after 2 weeks you go see the behind the scene see nobody was harmed in the process of making this video. Then ọ bụ na nke ahụ agarọ echu ọzọ ọ bụla ịmụ ihe ite ọkụ ịmụ ihe ọkụ chọọ mmadụ ọ na-ahụ ya ọ na-anwụla na-enwu. I'm giving you a legit advice kịta mana ị chọrọ ịnụ Okija ite ha Christians aka chọọchị ha ga-aka ị na-asị na ndị Christian na-achọ ka ọdịnala na Okija ite ị naghị eme ọdịnala. You are not into ordinalization. You are not doing it. Ihe na-agwọ bụ ọgwụ abụrụ ihe ndị Igbo ihe eji mara Igbo amala Igbo asụ ndị na-ame omenala ndị na-agbasi mbọ ike omenala indisen na nwa tonite ọsọkwa nwa asị mụ anyị n'obodo oyibo anyị abịghị okeke agboro ga ama mmechi emechi mana nke a you started everything on your own even Okija it is not your real name. Ịchọ na ịgwọ ọgwụ ebido n'afa gị nọ igwọlọpụtaba na your comment section people are complaining meme video ije na your comment section ya afọlili ofu onye na di ya wụ na onye ahụ asụghị n'ime nke onye ahụ asị n'ime nke ọzọ. Can't you be clean? Can't you be plain for once? I'm advising you now. Hapụ this girl aka. This girl never mentioned your name. Ọgwụ abụzọ chọbụ ya okwu. ọ bụ na ekwete nke bụ eziokwu you are the one that looked for her trouble by iti video ya maybe amewele ya video address bịa iburo spokesman ndị dibịa na anụ Igbo anyị neither are you spokesman of ndị dibịa na Okija anya fugokwana 99 nọ nke fọlọ afọ na-akwa na-amapụ obi Okija ite ba n'ụlọ after all this year ka ihe ewu channel mana owuwe n'ugbo ndị dibịa bụ every year nke apụta owuwe this year nke ahụ aga nke apụta owuwe this year nke ahụ aga chita mgbe akwa ọkụkọ wu pịata akwa ọkụkọ wugide wucha agba m jụọ oyi alụsị ego na Asaba wuwe kịtịkịtị wucha mgbe ahụ mechaa ma jụọ oyi ndị na-ebute ozu mmadụ na Okija nye ha ndị aka ji ọfọ na Okija lụchara aka ji ọfọ mmadụ 20 wee peta jụọ oyi gbam Okija tapụta. So we are not shaking ihe na ama m na ihe na-agbazi kịta bụ egwu na gudi by the time anata December na ma ndị agwọrọ ọgwụ na awa ọkọrọ ndị anataza December chicha wan na enyechi ahụ ego ha ma ndị ebuchiacha moto azụ mgbe ahụ isi ajụ onye wetụnwe Okija ite baa n'ụlọ onweghị ihe echi Okija ite put it you na onwere ihe echi baa n'ụlọ jezuo ike respect keno your old age respect keno imetize na ndị bụ na ihere n'iru ma that you are married man ịbakere n'ime ụlọ jezuo ike stop all this para all the time. How mgbe m mee video si ga Okija to go and look after your health. Go and look after elekwana ngị second advice again. Go and look after your health. Ihe pụtara na ịnọ na anwụrụ ọkụ mgbe ọ bụla ị na-eche akwa eke hate eweta nkwa enwa eweta ogogoro enwa eweta ọkụkọ ụta eweta efi taa eweta nke ata na-elikọchiwo. Go and look after your health. Ihe anyị dị kịta nwa your stomach is coming out too much. Control what you eat, control your environment, control the level you just shout. At your weight and your height and your weight now you shouldn't be doing all these things in a mogo and shouting on top of your voice. Don't need in assons. Go and check your health. In an angle on Bobble. Oh, go on and pull out wow. Emegiri ha one day before you know ekucha with on so anwe na aso mmadụ agbati ya chika akodewi obola akọ. Go and take care of your health. Ihe na-eme na social media doesn't worth it. Obuna customer abịa hozuo ike gị. You will be more respected na ọbụ na ịdaghị ekwu okwu n'ihe na nwere isi.
mana nke a you are looking for in a way to trend all the time ka ọ bụrụkwa every week eke hit nke which means you are a content creator like I said in my previous video. You are nothing more than a content creator. Eke hit afọ nsị jee bala okwu no this girl akpọrọ gị afa respect onwe gị ha Christians ka Christians eme gịnị ha ga aka ekwekwana ka ihe dị na Christians mee gị ka ịmụchi anya n'ike ihe dị na Christianity esika aga obulu okete ike Igbo ọfụma. So take care of your health like I said. Then another one ngwa gị me custom abịa ọzọ eke hit bido prank mee content mechie data ihe ahụ ị na-eme ebe ahụ mechie ya ụmụazị gị tonite ndị kịta isi na aha na-inherit shrine ụmụazị gị tonite na ọ bụrụ shrine ka ha ya inherit na-agwọ ọgwụ eheje mma teknọlọji bute development na Okija everyday akpa ya ka hit ndona na-arị aja na nke ikpeazụ a mmadụ ekwuzi na against native doctors na ọdịrọ mma na ndị dibịa na-ekwu against ndị ụka. Kedu ka ndị ụka ya esi wee fiilu na mụnwa bụ eke tipụtara na-asị na ndị ụka ga-atụ ụtụ komkom na-asị ndị katọlik ga-atụ ụtụ komkom maọbụ ndị pentikostal maọbụ ndị nke a ga-atụ ụtụ komkom nkwuo ya ọ bụ ụnagara ike ya ọkwa nkwuo ya kịta na ụra tọba one way or the other a ga-esi wee mee m arrest ma a ga-esi wee edebe petition against me mana kịta dị suman na-abụ ndị dibịa afọ na-asị na ha ga-atụtụ komkom okwu ihe unu ya ekwu ọ na-akpọ na ndị dibịa ga-atụtụ komkom kedụ ihe mere ụlọ gịnị ka dibịa mere ụlọ ọ pụtara ụwa chụzie ndị ọdịnala ọ pụtara ụwa chụchụchụchụchụzie ndị na-eme agwụ ọ pụtara ụnụ achọrọ ka ebe chiziere m dibịa ka ndị ụka teki ova onye a ka ụnụ chọrọ arụ ọbụla kpaa n'ọgwụ ya bịa ada ibipere mpe mbụ na agara abịapụta ebe ime magba aka abịa ebe ịmaga aka ma abịa mụ ka ndị ọrụ ndụdọ kama na abịara ka nchi egwu warning ọnwụ ihe ọbụla enwe abụ ị na-abụ biko bụọ abụ ya ihe nye Chukwu otuto bụọ abụ ya eme ka eluigwe chekie bụọ abụ ya eweta anointing ọ bụrụ ọnwa dibịa ga-atụ ụtụ komkom abụ komkom a kedu ebe o si na-abụ abụghị na abụ na abụ ikpe ka worship ka praises kedu ebe o so na line ya na Christian songs nwa dibịa na-atụtụ komkom ị na-abụ na-abụ kedu ebe o so na Christian worship ayagbu ya worship ka ayagbu ike ọnụ ị na-akọzi ya kedu ihe ị na-eme ihe a I want to understand you. Onye ọbụla werekwa egberuri eji I don't call you to challenge you maka na ebe nwaanyị amụ na ewe ebe o ruru right now kama na I'm here to tell you you should correct yourself. Onwe ihe ọbụla ị na-ekwu onwe abụ ọbụla ị na-abụ bụ abụ ya enye Chukwu otito abụ si na abụ ya ebute problem. Ọ bụrụ na ebe vidio achọ ka ịkpọ m na phone ịkpọ m na 081 66 92 3844 ọ nọmba ege dị ihe a ndị nwa abụ pastọ si na nwa dibịa ga-atụtụ komkom ihe ọgwụ m nwa na ya na-ebu under 4 days ngwa na-asị nwa dibịa atụtụ komkom mmadụ onye ka ikpe gọrọ ekpere ọwụ ọkụ under 4 days hapụ na ya n'ike dịkwa ike adị maka na ebu siriketi na bebe sa mazụrụ m akparị ndị dibịa sa mazụrụ m akpụ anọ na ọnwa ihe ime onye kwuo okwu ọkpọ onye kwuo n'elu ọkpọ dibịa onye kwuo na anọ ọkpọ dibịa onye kwuo n'ihu ọkpọ dibịa nwa dibịa megharịa ahụ asị nwụta ya ka ewuo onye si ya kwuo mana ụnụ ga na-ekwu nke ụlọ ọnwa ya atụ ụnụ mechọrọ ihu na-egwu adịrọ mma. Onye ọbụla mara akpa amara na ọdịnala adịgo tupu ụnụnwa bụ ụka bịa so ụnụnwa bụ ndị ụka kwụsịrị na-akparị nwa dibịa na ọ nwere ihe anyị mere ụnụ anyị erighị oke edebere ụnụ anyị erighị azụ edebere ụnụ ogogodo ebe anyị si mejụrụ bụ anyị nwa bụ ndị omenala si mejụrụ nwa bụ ndị ụka ụnụ agbaghara m anụ ọbụla gaa n'ọwụ ya anụ ọbụla baa n'ọwụ ya si amazụrụ m akparị ndị dibịa na ọ dịrọ mma anyị mara na imirikiti ka a kpọrọ ma one ka anyị ghọtara mana ị na-epe anyị ebe e nwuru ndị ajọ mmadụ egwura ndị ezigbo nekwa ebe ahụ ka anyị na-eme na ihe dị mma n'anya Chukwu ma n'anya mmadụ ajụrụ onye kwuru okwu a na ọmụnwa be ka ha etikwuru ya sumodokwu ya